Ofu Obi Nwanna Amaka International na Malaysia. Ofu Obi Nwanna Amaka. Ofu Obi Nwanna Amaka. Ofu Obi Ndị Chimeleze. International na Malaysia. Ofu Obi Kavajaga. Obi Nwanna Kavaji webiri. Nwanna malu nwanne. Iba di roka nwanne. Onyaya kwana nwanne. Lotena mbosi ọnwụọ. Nwanne ka gachọnụ. Oyika nwanne garapo gebanaga. Oyali mabekuo Nwanna Amaka. Oyali mabekuo Nwanna Amaka. Oyali mabekuo Nwanna Amaka. Anyagbawa national president onyema. Konrad Biafra onye bushidi Igbo. Okebo Ikemba ndị Igbo na Malaysia. Ezigbo dị chi nwe dị Igbo. Mama Chiboy Achalugo nwanyị ọma. Osodi eme first lady. Anyagbawa national vice president. Onwebe Okechukwu Joseph. Ndị Igbo Wafo Sori Viteje Managing Director Kota Ideal Global Company. Ezigbo dị Nkechi Veronica Onwebe Agbabu mma. Director Kota Ideal Global Company. N'aka Anyagbawa Igbo Vincent Chimobi, Assistant Secretary. Eziamaka ego tu n'Osumo. Anyagbawa nwebego dị win Chukwuka. Financial Secretary anyị Ikenga na Unisi dịka na-agbalị izuzu n'ụwa niile. Chief Executive Officer Kota Ideal Global Company. Yana lọlọ ya Injinia Tochukwu Gloria Onwebe. Agbalaka ibi ya nwanyị ọma. Manager Kota Ideal Global Company. Anyagbawa treasurer anyị Izuchukwu Ebeneza Nwankwọ. Wachi mere eze na Amaka na nka. Ezigbo dị Angela Nwankwọ first lady. Ọbịanọnyere Bishop Shinkafe PRA. Ọnwapụta Ifeadị wa n'Ihala. Ofu nwa n'Ihala. Ka anyị kpọrọ n'Ọkafọ Joe Odudog na Malaysia. Nwafọ Ogbunike bụ Igwedo.
Jacob Chibuzo, Chief Provost, Lasgidi n'ụwa niile, Agụnacha Nwawere na Malaysia, Ayagbawa Biora Justice, Assistant Provost, Omeka Niyawa n'ọba, Nwaeze nwanyị n'ọba, na ọ ga-adịrị gị mma. Oyelima Bekuo, Nwanna Amaka. Oyelima Bekuo, Nwanna Amaka. Oyelima Bekuo, Nwanna Amaka. Anyakpọba Chief Agụmekwe Ugochukwu SL, Pioneer Treasurer, Mayor na Malaysia, ofu onye n'Okwele. Keduzi maka Chief gịnị ka nwa Peter Osita, utu dike mụrụ odogwu na ụmụ eri oke bụ. Anyakpọba Chief Izuchukwu Nwajia, eze ndị Igbo na Malaysia, Oshendo n'ọzọ Ugbulu, ọnwa ndị Igbo, Chairman, Chief Executive Officer, Nwajiakụ Group of Companies, Nigeria Limited, Udubonch, anya gbara nwunye ya lọlọ, ibe yi nwa Gloria Nwajiakụ, Mama Junior, First Lady, ụtọ ndụ nwanyị ọma o. Ayagbawa Alexander Kenneth Ogusie, Ọkadigbo na Malaysia, Arab Money na Lowere. Anyakpọba na Umejaka Olisa, Ejima na Nanka, Ekemeze Daniel Izuchukwu, Ezinwe na Nanka, Oyimome na Nwayo, Anyakpọba Chukwuka, Cletus Ademu, Dada Wanu na Malaysia, Akaji Akụnụkwọ, ezigbo di Maria Adenu, nwanyị ma obi dị ya. Anyakpọba King Evans Eze Shimere, Chairman, Chief Executive Officer, King Evans Investment Limited, Chairman, Majestic Touch Concept, SDN, PhD, Eze Shimere 1 n'Ezinivite, Mbaise. Aka na-emere ọra na Malaysia. Anyakpọba Chief Ọhajianya Emeka, owu Nwachukwu gọziri agọzi na Nuli, Gentle Money, ezigbo di Ọhajianya Ụlọma Ann, Mama Emi Junior, Ayagbawa Kinsili Chigozie Nnadi, Santiago, Oyimome na $1 na Like Nobo, Eze Shina Waruzo, Timway Enterprises Malaysia, Anyakpọba Prince Isaac Edunwatu, Akụnesi Obi Ike 1 n'ụmụnna Jingene, na-abịa echi ọkụ na nọ. Chairman, Fantasy Group of Companies Limited,
onye lima bụ egwu nwanne Amaka onye lima bụ egwu nwanne Amaka onye lima bụ egwu nwanne Amaka One chief Jack Chief one Nohozara Ebonyi State Asian and the Australia base ezigbo dị lọlọ Belinda Eze Ugodi nwanyị ọma onye merukwe Michael onye nkụzi one na Nnewi na Malaysia ka anyị gbawa Elemo Innocent Uche osisi ka nkwụ na ụmụchu Okeke Sunday Odogwu si na Nnewi Officer, Silver Coin Entertainment, SDN, BHD, na Malaysia. Managing Director, Silas Coin Farms, Nigeria Limited, Chief Executive Officer, Bronze and the Coins Industry Limited. Amechi ọ̀nà òwò ọzọ Igbo ndụ na Malaysia wepụta Obia one n'Ukehe n'Enugu steeti Ogbuefi Kelo Johnson mmiri ukwu one n'Ọzọ Ugbulu Abalanze homeboy na Malaysia nwanne dị number one na ama Ifeke ezigbo dị lọlọ Chinwe Johnson Ugodi nwanyị ọma agbala nwanyị anya bọba otekeluo Kenyi na shu igwe enyi ọsọ Stone Cold na Malaysia Ọba Ngene one n'Enugu Agidi Anya Baba Benjamin otu egwu Ben Goodman ezi nwa ụmụchu na Agwata Local Government Baba Prince Ebubeshi BON Nwabufe Nwaka nwa one na Nnewi agbara afro gbuo ọkụkọ na Akabaise n'Uru Agụ Nnewi Okwulu one na Malaysia Nwaka nwa importer and the exporter home and abroad Nigeria Limited ezigbo dị Luciana and then Akwaza na Nnewi Iyo na Nnewi na Malaysia Managing Director Nwaka nwa importer and the exporter
amụrụ onye na-ego n'ala Owerri. Ezigbo dị isi nyere asị egwu Princess Odozi Akụdie nwanyị ọma. Kedu maka Chidi Ebele Eze Nwamma Big Fish wa n'Umuchu. Anyị akpọba Ben Chigozie Emeronye Bishop ụmụnna Nwezuwakụ n'Isu Njaba. Ezigbo dị Helena Amarachi Emeronye Amaobi Bịa. Anyị akpọba Prince Dozie Chukwuma Ọchụbara enyi zọgbu agụ one narọ ndị zọgbu Swaga Record Nigeria. Anyị agbawa n'Ọkọnkwọ Paul Eze Chineduwa na Agụleze Chukwu Auto Company na Malaysia. Nyana nwunye Adọrọ Ọkọnkwọ Amaobi Bịa. Kedu maka Chief Amalachukwu Christopher Erobo Obosi na Malaysia. Eze asị na ọ ga-abịa na nwunye ya Adeline Seth Erobo alias Mommy Ade. Anyị agbawa Chief Frank Olisadebe Oris Iyi wa Ofoyi Oceanic Acquisition Nigeria Limited. Nwakoseyi Oji na Nkwelezu n'aka na lọlụ ya Adra Olisadebe Oris Osodiema Business Development Manager Oceanic Acquisition Nigeria Limited. Anya gbamanye Ebuchi Henry ụka ihe nwa ise n'ise omego ndị Igbo niile. Anyị akpọrọ Prince Kingsley Oleka nwa Emeka IBB na Malaysia. Etiokwu Eriokwu n'Ọnịsha Mbaise. Anyị akpọrọ Chief Amonye Henry T-Cash na Malaysia. Osimiri Atata na Mpọ Fada Ofu Obi na Malaysia. Sir Eze Martin Amanife Diora Ezudo one na Malaysia. Ezugo na Nnewi. President Lodres Group International Hotels na Transport Links. Anyị akpọrọ Chief Chidubem Ezobi Washington Amaroji Nadazienu Chairman Chief Executive Officer Jetlink Ventures Limited. Ayabawa Chief Kenneth Molo alias Osilora na Malaysia. Wavoka Oka Kosieje ezigbo dị isi dị mma Molo
ugo bụ eze nwanụ na-abụ ugo Profile Teamwork Nigeria Limited Group Chairman Profile Teamwork SDN BHD na Malaysia the only naira and kobo shop na Malaysia na ezigbo nwunye ya Lolo Suzara alias Iron Lady one na Malaysia Managing Director Profile Teamwork SDN BHD na Malaysia onye ọcha na-esi ndị Igbo na Malaysia ezigbo oyi ka ajọ nwanne mmadụ n'ụwa ezigbo oyi ndị ofu obi ka anyị kpama n'ofu n'ofu Chief Ike Amefuna Ịgbakịgba na Malaysia ịgba na-awọ mama Chief Mike Obinna Azubike Obi South onye eze Mike the Billionaire the Duke of Kuala Lumpur Chairman, Chief Executive Officer, I am Great Enterprises, SDN, BHD, na Malaysia. Ezigbo nwunye ya Ugochinyere m Ada Obinna Chioma Azubike anya gbawa Chief Kenneth Isikwado eze ọnụ ezi nwachi onye ọrụ n'ala Ihiala nwachi mere eze wanụ n'Ihiala importer and the exporter of all kinds of computer and the computer accessories Okenze Ike David Onwukwe Dangote kedu maka Chief Ken Okoye Odogwu n'Oduma n'Enugu State Odogwu na Malaysia Odogwu na New Delhi India once a senator is always a senator anya Baba Comrade Collins Baba Awuzie Buruburu nwaka ibe ya President General Imo State Welfare Union na Malaysia Chief Executive Officer Baba Collins Nigeria Limited Osiwere ite 1 nke ndị Imo na Malaysia oke nwa n'ala ụmụaka na Njaba Local Government